Akwụkwọ mbụ nke Ndị Eze, isi nke 11. Ma eze bụ Solomọn hụrụ ọtụtụ ndị inyom ala ọzọ n'anya, tinyere nwa nwaanyị Fero, ndị inyom Moab, ndị inyom Amọn, ndị inyom Edọm, ndị inyom Zaịdọn, ndị inyom Het, bụ ndị sitere na mba ndị Jehova sịrị ụmụ Izrel, Unu abala n'etiti ha, ndị ahụ abakwala n'etiti unu, n'ezie, ha ga-ewezuga obi unu ka o soo chi niile ha. Ndị ahụ ka Solomọn rapaara n'ịhụnanya. O wee nwee nnu ndị inyom na ọgụ 15, bụ ụmụ ndị isi, na ọgụ ndị iko nwaanyị 15. Ndị inyom ya wee wezuga obi ya. O ruo na mgbe agadi Solomọn na ndị inyom ya wezugara obi ya ka o soo chi ọzọ, obi ya ezughịkwa oke n'ebe Jehova bụ Chineke ya nọ, dị ka obi Devid bụ nna ya. Solomọn wee jeso Ashtọret bụ chi ndị Zaịdọn, jesokwa Milkọm bụ ihe arụ ndị Amọn. Solomọn wee mee ihe jọrọ njọ n'anya Jehova, o jesozughịkwa Jehova dị ka Devid bụ nna ya mere. Mgbe ahụ, Solomọn wubere ebe dị elu nye Kemọsh bụ ihe arụ Moab, n'ugwu nke dị n'ihu Jeruselem, nyekwa Molek bụ ihe arụ ụmụ Amọn. Otu a ka o mekwara ndị inyom ya niile, bụ ndị ala ọzọ ndị na-esure ihe nsure ọkụ na-esi isi ụtọ, na-achụkwara chi ha aja. Jehova wee wesa Solomọn iwe n'ihi na e wezugara obi ya n'ebe Jehova nọ, bụ Chineke Izrel, onye mere ka ọ hụ ya anya ugboro abụọ. O nyekwara ya iwu banyere ihe a, ka ọ ghara ijeso chi ọzọ, ma o debeghị ihe ahụ nke Jehova nyere n'iwu. Jehova wee sị Solomọn, N'ihi na nke a dị n'aka gị, i wee ghara idebe ọgbụgba ndụ m na ụkpụrụ m niile nke m nyeworo gị n'iwu, aghaghị m ịdọwapụ alaeze gị n'ahụ gị, nye ohu gị. Ọ bụ naanị na ọ bụghị n'ụbọchị gị ka m ga-eme ya, n'ihi Devid bụ nna gị, ọ bụkwa nwa gị ka m ga-adọwapụ ya. Otu ọ dị, ọ bụghị alaeze gị niile ka m ga-adọwapụ, otu ebo ka m ga-enye nwa gị n'ihi Devid bụ ohu m na n'ihi Jerusalem nke m họpụtaworo. Jehova wee mee onye mmegide biliere Solomọn bụ Hedad onye Edọm, na mkpụrụ eze n'Edọm site na ka o sitere. O ruo, mgbe Devid nọ n'Edọm, mgbe Joab bụ onyeisi ụsụụ ndị agha rịgoro ili ndị e gburu egbu, na o tigburu nwoke ọ bụla n'Edọm. N'ihi na ọnwa isii ka Joab na Izrel niile nọdụrụ n'ebe ahụ, ruo mgbe o bipụsịrị nwoke ọ bụla n'Edọm. Hedad wee gbalaga, ya onwe ya na ndị ikom Edọm ụfọdụ n'etiti ndị ohu nna ya tinyere ya, ịgba n'Ijipt. Ma Hedad bụ nwa okoro nta. Ha wee si na Midian bilie bịaruo Peran. Ha wee si na Peran chịrị ndị ikom tinyere onwe ha bata n'Ijipt bịakwute Fero bụ eze Ijipt. O wee nye ya ụlọ, sị ka e nye ya nri, o nyekwara ya ala. Hedad wee hụta amara n'ihu Fero nke ukwuu, o wee nye ya nwanne nwunye ya na nwunye, bụ nwanne Tafins nwunye eze. Nwanne Tafins wee mụọrọ ya Genubat bụ nwa ya nwoke, onye Tafins mere ka ọ hapụ ara n'etiti ụlọ Fero. Genubat wee nọọ n'ụlọ Fero n'etiti ụmụ ndị ikom Fero. Ma Hedad nụrụ n'Ijipt na Devid soro nna ya ha dina n'ọnwụ, na Joab bụ onyeisi ụsụụ ndị agha anwụwokwa. Hedad wee sị Fero, Zilaga m ka m wee laa n'ala m. Fero wee sị ya, Ma gịnị na-akọ gị onwe gị n'ebe m nọ, na lee, ị na-achọ ịla n'ala gị? Ọ sị, Ọ dịghị ihe kọrọ m, otu ọ dị, zilaga m nnọọ. Ma Chineke wee mee ka onye mmegide ọzọ biliere ya, bụ Rezọn nwa Eliada, onye gbanarịrị Hadadeza eze Zoba bụ onyenwe ya. Ọ chịkọta ndị ikom n'ebe ọ nọ, ghọọ onyeisi ụsụụ ndị na-apụnarị mmadụ ihe. Ma Devid bụrụ ndị Zoba Ma Devid buru ndị Zoba, ha wee jeruo Damaskọs, biri n'ime ya, bụrụ eze na Damaskọs. O wee ghọọrọ Izrel onye mmegide ụbọchị niile nke Solomọn, tinyere ihe ọjọọ nke Hedad mere. Ike Izrel wee gwụsịa ya, o wee bụrụ eze Siria. Ma Jeroboam nwa Nebat onye Efrata nke Zerida, bụ ohu Solomọn nwere, aha nne ya bụ Zerua nwaanyị di ya nwụrụ, o welikwara aka ya megide eze. Ma nke a bụ ihe kpatara o ji welie aka ya megide eze. Solomọn wuru Milo mechie ntikpọ obodo Devid bụ nna ya. Nwoke ahụ bụ Jeroboam bụ dike nke bụ dimkpa. Solomọn wee hụ nwa okorobịa ahụ na onye na-eje ozi nke ọma ka ọ bụ. O wee mee ya ka ọ bụrụ onye nlekọta ibu ihe niile nke ụlọ Josef. O ruo na mgbe ahụ na Jeroboam siri na Jerusalem pụọ, onye amụma bụ Ahija bụ onye Shilo wee chọta ya n'ụzọ. Ma Ahija na-ewere uwe ọhụrụ yikwasị n'ahụ ya, ha abụọ nọkwa iche naanị ha n'ọhịa. Ahija wee jide uwe ọhụrụ ahụ nke dị n'ahụ ya dọwaa ya na ndọwa 12. Ọ sị Jeroboam, Chịrị n'onwe gị ndọwa iri, n'ihi na otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, Lee, m na-adọwapụ alaeze n'aka Solomọn, m ga-enyekwa gị ebo iri. Ma ọ ga-enwe otu ebo ahụ n'ihi ohu m bụ Devid na n'ihi Jerusalem bụ obodo nke m họpụtaworo n'ebo niile nke Izrel. N'ihi na ha ahapụwo ịkpọ isiala nye Ashtarọt bụ chi ndị Zaịdọn, nyekwa Kemọsh bụ chi Moab, nyekwa Milkọm bụ chi ụmụ Amọn, ha ejeghịkwa ije n'ụzọ m niile ime ihe ziri ezi n'anya m na idebe ụkpụrụ m niile na ikpe m niile, dị ka Devid bụ nna ya mere. Ma m gaghị ewepụ alaeze niile n'aka ya, kama onye isi ka m ga-edo ya ụbọchị niile nke ndụ ya, n'ihi Devid bụ ohu m, onye m họpụtaworo, n'ihi na o debere ihe niile m nyere n'iwu na ụkpụrụ m niile. Ma m ga-ewepụ alaeze n'aka nwa ya were ya nye gị bụ ebo iri. Ma nwa ya ka m ga-enye otu ebo, ka Devid bụ ohu m wee nwee oriọna ụbọchị niile n'ihu m na Jerusalem, bụ obodo nke m họpụtaworo onwe m itinye aha m n'ebe ahụ. Ma gị ka m ga-ewere, ị ga-abụkwa eze n'ihe niile nke mkpụrụ obi gị na-achọsi ike, ị ga-abụkwa eze n'Izrel. Ọ ga-erukwa na ọ bụrụ na ị nụ ihe niile m ga-enye n'iwu, ọ bụrụkwa na i jee ije n'ụzọ m niile, mee ihe ziri ezi n'anya m, idebe ụkpụrụ m niile na ihe niile m nyere n'iwu, dị ka Devid bụ ohu m mere, na m ga-anọnyere gị, wukwara gị ụlọ kwesịrị ntụkwasị obi, dị ka m wuru Devid, m ga-enyekwa gị Izrel. M ga-ewedakwa mkpụrụ Devid n'ihi nke a, ma ọ bụghị ụbọchị niile. Solomọn wee chọọ ime ka Jeroboam nwụọ. Jeroboam wee bilie gbalaga n'Ijipt jekwuru Shaịshak bụ eze Ijipt. O wee nọọ n'Ijipt ruo ọnwụ Solomọn. Ma okwu Solomọn niile nke fọdụrụ na ihe niile o mere, na amamihe ya, e deghị ihe ahụ n'akwụkwọ okwu Solomọn. Ma ụbọchị niile Solomọn bụ eze Izrel niile n'ime Jerusalem dị ọgụ afọ abụọ. Solomọn wee so nna ya ha dina n'ọnwụ, e lie ya n'obodo Devid bụ nna ya. Rehoboam nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya.